ụtụtụ ọma. Ama na ya like n'otu a. Tata bụ ụbọchị nkwọ. Ya ụbọchị aba na-amụ nkwọ ụbọchị. Ọnwa mụziri amụzi na-echeta mgbe a na-amụ ya. Ya nkwọ bụrụ nkwọ, ya bụ ụbọchị tata bụ nkwọ. Asị nka ihe ọma mere nwoke ka o mekwara nwaanyị. Asị m ọganiru dịkwara nwoke taa bụ nkwọ ya dịkwara nwaanyị. Nkwọ kwatara anyị akụ, kwatara anyị ihe akụ akụ, kwatara anyị ihe enwe enwe. Nkwọ kwatara ndị na-achọ nwoke nwe nwoke, kwatara ndị na-achọ nwaanyị nwe nwaanyị. Ya kwatara ndị na-achọ didi, kwatakwa alụ ndị na-achọ ka alụta nwaanyị nwaanyị. Ya kwụrọkwa akụ na ụba tụkwasakwa n'elu ya maka na ego bụkwa ume ka eji afọ ọkụ. Onye na-enwero mba ji a na-esepụta mmiri na ume. Mana isiokwu na ụtụ abụ efu ndị content creators a ka na-akpọ ha gịnị kọntọm a ihe ọ fọrọ bụ obere oge e ga-ebido mgbocha na nzacha n'ebe ndị content creators nọ maka na sụsọ naanị ya na-ekwu n'ọnụ. Onye content creator ọbụla jụrụ ikwu okwu mana ihe ahụ ọ na-ekwu maka asị gị bịa kọwaa ya. Ọ bụ na ị bịa na be anyị n'ala Igbo a taa, ndị content creators anyị nwụrụ n'ala Igbo be anyị taa ejidego ebe niile gaa ahịa iru. Ndị content creators a na-achụzi ịla n'ụkwụ ndị Igbo autonomous. Ihe ọbụla melụnụ ndị content creators a ga-eburu ya, ma ndị na-ekwu nke adị sure ma ndị na-ekwu nke adịrọ sure. Amụrụ na ịmụ ọ bụ ihe abịa bụ content creating nwa I don't know. Naanị ihe a na-emekọba ife ndị a niile bụ and na ife ndị a na-ekwu bụ ndị Igbo ka a na-agwa. Onye Igbo na-agwa ya onye Igbo. Enwere ike ikwu na asọmbara okwu ise ekwu mana lee nke na-adịrọ mma ka anyị na-atụ ọnụ. Ọ bụ na Igbo onye Igbo mana ihe ahụ ị na-eme adịrọ mma, anyị ga-ekwu na ọ dịkwa mma. Content creators nwere ike ịgwa gị na nke ị na-eme adịrọkwa mma. Mana ka anyị nwebụ ndị content creators a ka anyị nwalụkenu ihe ga-abasị anyị bịa kọwaa anyị si otu akwụrụ anyị akọwaa ya dị free. Una tu the talk in how ndị content creators a una tu the talk. Ụfọdụ na-ekwu nke afụrụ iji ime ihe ọbụla ya bụ iji kọwa na social media esi ha si chetebe nneje ha si nekwa ihe nna anụ nekwa ihe na-ekwu na ha si ọ kwasịrị ka ị na-akụ ihe ahụ. Ihe akwasịrị ka ị na-akụ mgbe ọbụla i bidoro ikwu okwu na-asị ha si ewere nsị o were sị onye ewere sị ịhapụ nsị gị na-ewe nsị onye ọzọ ịkụwakwara asịrị o. Ihe ọbụla ị ga-ekwu ị ga-aga na-ekwu na-asị na ihe dị otu a melụ nke bụ na ejide gị n'akpa aka gbam ịkọwa ya asịrị ka ị na-akụkwa ya. Diredunu ji akwa asịrị na social media all is too much. Yoruba na-eme content, Hausa na-eme content, mba ndị ọzọ na-eme content. Why we Igbos iro kịta na ihe na-akpara social media kịta anụ ha bụ onye ewere meghara nji nke anyị asọrọ gị na ha na-eme according to unu nwakwa bụ ha asị ahụ. Maka na ihe nji wee kwuo ya bụ na mgbe m tiri mkpu kwuo si na Chineke apụgoro ụlọ ụka years back during the time na coronavirus na Chukwu arapụgoro ụlọ ụka pụọ n'ihe ndị a niile a na-eme n'ọdụ ka nchi agaferegoro anyị ha na-emegharị. Etiri m mkpu ya mgbe a wepụ ya ọnụ o maka na onweghị ihe m ga-edi na ebe a na-eme na ọ bụrụ na nwanne gị daa ada ije ebe ahụ ọ dara ada jide ji na-edi ebe a na-eme ọ daala ada ọ daala ada ọ daa na ada ekwuo ya ugboro unu bụ ndị content creators na-akụ asịrị nne anyị na-akụ asịrị too much and half ka ha dị anya onwe m ka o nwere iwute gị n'ụzọ pụrụ iche. Mana oge na-abịa mgbe asịrị ndị a niile unu na-akụ ị ga-abịa inye nkọwa ya. Usoro otu a ka ọ dị n'okwu ọnụ ndị niile efụchalụ nwechara kirikiri nsogbu ewere mesịa na-ewepụtasị ihe okwu ọnụ ha na-ewepụtara okwu ọnụ ha na-ewepụtara ihe ha kwu n'ọnụ. Okwu ọnụ ha ka a na-ewepụta wee na-back up ya ka a na-akpọ petition. Ụfọdụ jekwuru ebe a ụfọdụ apụpụta jekwuru ebe a jide ana Igbo na-atọ ọnụ ana Igbo jide ana Igbo na-atọ ọnụ ana Igbo no secret. O nwere ozi ihe mmadụ nwere ike ile anya ọsị ka ya gbagode nkịtị ka ọ jụọ oyi na onye bụ ibe mere ana ozugbo azụdị okwu immediately. Nakwa na ihe nna anụ eweresikwa na lee na ihe nụrụ ụnyaahụ lee na kene ka ị nụrụ ihe ahụ ị nụrụ ya ka ọ nwe ebe ọ dị ime ị ga-eje nwe ebe ọ dị ime
efunu wa bụ ndị content creators ndị Igbo ba ya mgbe na-adịghị anya a ga-ebido ime ụlọ arrest. Ndị content creators a so na ndị na-emebi ihe. Ndị content creators so na ndị na-emebi ya n'Igbo. Ha amara na oyi enweghị iwe kwa ịma. Oyi ewu na iwe abi. Iwe obeni ga-agbasakwara mara maka oge ha akọrọ na mmadụ. Check godi ihe niile ahụ ị na-eme na social media. Gwagodi m nke na-amịta mkpụrụ ya nke na-ewulite ndụ elu. Gosigodi m nke na-eme ka mmadụ mụta ihe na ya. Bugodi m niile ahụ ị na-eme ebe ahụ nke ị na-eme n'onwe gị. Gwa m nke mere mkpụrụ zuru oke. Gwa m nke bụ ime ka obodo dị mma. Gwa m nke na-akwado anyị Igbo. Ihe niile na-eme gwa m nke na-akwado a ga-ebido ime ụlọ arrest. Ọgwụrụ asụ na ụlọ bụ ndị content creators. Unu ma onwe unu. Ya adagharịa saịdị ya. Ị hapụzi ebe ahụ ị kwuru before. Ị danye ebe ọzọ. Ifekwa saịdị ya adara bịakwuru n'etiti bịakwakwuru n'etiti. Iso na ndị na-emebi ya n'Igbo. Very well. Itinye n'oyibo na-ebe content creator ka ọ dị ka a gasị n'ụwa bụ special thing. Ihe ọ bụla ị ga-ekwu ị ga-ama anya unu na-emebiri anyị ebe anyị o. Unu na-eti trouble too much. Unu na-emebi ihe na be anyị rinne o. Amote you. Unu na-emebiri anyị ihe too much. A ga-ebido ime ụlọ arrest ihe unu kwutere n'ọnụ. Ọ bụ ifuru unu. Kwube ihe na-amarọ, kwube ihe na-afụrọ. Ịkụ asịrị nka. Ịba na family mmadụ. Ned nwoke achọna Regina. Regina achọna Ned nwoke. O delete ya na Twitter. O mechakwuru delete ya. Ọ gbagara kwani ya. Ebuka Obi mere arenji. Onye rụrụ mansion n'ụlọ. Ya bụ ihe na-arụ. Ihe ọ pụtara na nwere content ị nwere to create. If you don't have any content nwere ike ime ka baa dị mma. If you don't have any content ga-eme ka ndị mmadụ chụọ ọchị. If you don't have any content ga-eme anwụwa ndị mmadụ iwe. Ọ bụ na ị nwere content ị nwere ga-ebu emenwu ka ana Igbo dị mma. Forget about content. Jee zụba ahịa ma ọ bụrụ ahịa ka ị na-azụ. Content creating ọ bụrụ ọrụ. Ị na-akọsụ confusion. Ụmụ anyị jisi foonu n'aka. Onye pụta ọbịagịrị ihe anyị kwuru. Onye nke apụta ọbịagịrị ihe kwuru. Onye nke apụta ọbịagịrị ihe kwuru. Nwata arụzie n'ụlọ isi ya na-agba ya gara ọ ya amazi nke bụrụ ya akwa afụrụ ya na social media ọkwa afụrụ ya na social media nwata ahụ anaghị my friend ifuru content creators a nke ọ bụla i kwuru mgbe na-adịghị anya anwudeghị ije na nga ije kọwaa ya iji akọwa ebe ọ dịrị ime iji akpụrụ anyị ruo ebe ahụ o mee iji akpụrụ anyị kpoje anyị ebe ọ dịrị ime anyị ruo ebe ahụ anyị ga-eme investigation to make sure na ngịnwa bụ onye kwuru okwu a na ngịnwa kwudiri ekwu sef ihe akọwa onye gbara gị ya ihe akọwa ebe ị nụrụ ya ihe akọwa ihe iji kwu ya ihe akọwa ma ya yi kwuru na-ewulite mba elu ka ọ na-ebutu mba osoga ihe na-adịrọ mma ka ụnụ na-achị ya anyị na-anọrọ ebe anụnwa mee vidiyo gaa ọfọ ka ndụ ndị Igbo dị ka ihe ọma mere ndị Igbo ma okwu ga-abụrụ ya achịa ya ibiri ma nne di ya anya ugbo na-abụ mana ebe ọ m na-ekwuru akụrụ asịrị ị ga-eje ebe a na-achịa ya ihe ụnụ na-achị akọwa abụ ihe ọjọọ na-ahụ ya aka na-achịa ya nụkwara asị na ha Ebuka Obi na mere yara nji lee ya ije na-enyo nakwa ntị ọ bụrụ na ihuru ala na-enyo mmadụ ere ahụ ị na-enyo ike gị ighe oge a ga na-enyokwe gị n'azụ ihuru ala na-enyo mmadụ a ga-esikwa onye ahụ esikwa n'azụ a ga na-enyokwe gị ka uche gị dị ya o maka na ọ dịra gị ka asịrị onye nke a mere nji asịrị oge na ha na-eme nwe interest ma ha na-eme ma ha na-eme Ochukwu nwe ikpe Ochukwu ga-achịkọta ihe niile n'oge ya mgbe oge ha rue ndị mere anyị nji ibido ime ha arrest a ga-enyocha ya nke ọma wee chọpụta na eziokwu n'ezie na ha mere arịnji a ewe nwee ike amara ihe a ga na-emefara ha ndụlụfa ka ị lakpuo n'ụlọ ka ọ ghara ebe akpọ oge echi ibido ibe akwa mmadụ akpọkwara m ka ebe ririzie ya na nga ma mmadụ akpọkwara m ịma onye nwokwe onye mma ya kpata nwokwe onye na-agbafe nwokwe onye nọ n'ime ya mụ na-ekwusi n'oke okwu ọ bụ na ị nwere content go and look for something better ị ga-eme ị na-akọ ọsọ bụ na social media n'ebe obodo anyị dị o ka Chineke ghara ịkpọ gị ọkụ and ndị na-agba ama nwa